Ugbu a anyị abịakwana ọzọ, aka mbụ nwanne gị nwoke Maazị Ugocha, onye na-adị na-ewetara gị asụsụ Igbo tụrụ atụ na ụdị nkụzi. Nwanne, ihe m chọrọ ikwu maka ugbu a bụ kọmputa. Mkpụrụ okwu a na-akpọ kọmputa, ihe a na-akpọ kọmputa ma ọ bụ computation. Gịnị bụ kọmputa n'asụsụ Igbo? Gịnị bụ kọmputa n'asụsụ Igbo? Ụfọdụ ndị otu anyị, ọtụtụ ndị otu anyị ma ọ bụrụ ndị otu anyị bụ ndị na-ede Igbo, na-akụzi Igbo, na-eme ihe dị n'asụsụ Igbo. Ma ndị nkụzi ma ụmụ akwụkwọ ekwuola na kọmputa bụ kọmputa, maka na kọmputa abụghị mkpụrụ okwu Igbo, na kọmputa abụghị ihe si n'ala Igbo. Ya bụ na ebiri na ya bụ okwu ewee birizie ya, ewee na-edezie abịa werezie mkpụrụ edemede Igbo edezie kọmputa. Ya bụ k ọ m p u t a k ọ m p u t a, ya bụ kọmputa. Ede ya otu ahụ. Mana ide ya otu ahụ si nọ na kọmputa ọ kọmputa, kedụzi maka ebe kọmputa siri pụta? Computation. Gịnị ka computation ga-abụzi? Gịnị ka compute ga-abụ? Gịnị ka computer ga-abụ? Is computing. To compute, we compute. Ihe ọ pụtasị na ọ bụrụ na kọmputa bụ kọmputa, computation ga-abụzi computation. Iwerekwa Igbo dekwana ya nụnụ. Iwerekwa Igbo dee mgbe anyị ekwuzi okwu to compute awụzie ịkọmputu. Kọmputa awụrụ kọmputuru, kọmputa awụrụ kọmputuru. Nke ọzọ will compute awụrụ na kọmputu. Is compute na awụrụzie will compute abụrụ ga compute. Is compute na awụrụzie na kọmputu. Isizie na has computed awụrụzie awụrụ na akọmputuola. Nwanne, ihe a abụghị Igbo. Hụrụ ihe a ọ bụghị Igbo, maka na mkpụrụ okwu ahụ bụ kọmputa nwere ebe o si bịa. Ọ bụrụ na esi maka na ọ bụghị okwu Igbo, nọ ka esikwa otu ahụ degharịa tinye, ka esikwana maka mkpụrụ okwu ndị ọzọ ahụ gbaziri gburugburu. Ịhụnanụ na o nwere mkpọbi okwu. Ihe a bụ okwu ebiri, okwu ebiri na gbanụ gbanụ, enerughị anya na wee biri ya bụ okwu. Mana asụsụ bụ ihe na-eto eto, ya ka ji wee necha anyị wee sị mba na kọmputa kwesịrị ịza aha ga-abụ ọza ya onye Igbo, ọ ga-abụnata aha Igbo, onye Igbo amara ihe a na-ekwu, onye Igbo nụ ya ọ sị na aha na ọ dabara adaba. Anyị wee necha gịnị ka kọmputa na-arụ. O nwere ụzọ ọrụ na-abụ kpọrọkpụrụkpụ kọmputa na-arụ. Ọrụ ahụ bụ ndekọ ozi na mpịkọ ozi. Ndekọ ozi na mpịkọ ozi. Anyị wee kpọzie computation ndepịkọ. Kpọọ kọmputa ndepịkọ. Nke a bụ ndepịkọ. Ndepịkọ mimidomi. Ndepịkọ mimidomi. Ndepịkọ nde domidomi. Ndepịkọ domidomi. Nke ọzọ bụ mimidomi ndepịkọ. Nke ọzọ abụrụ domidomi ndepịkọ. Mgbe anyị ka ị ga-amazi na ịbịazie na ngwa ya kọmputa awụrụzie depịkọ. To kọmputa abụrụ idepịkọ. Kọmputa abụrụ depịkọrọ. Will kọmputa abụrụ ga-edepịkọ. Is kọmputa na abụrụ na-edepịkọ. Has computed ma ọ bụ have computed abụrụzie edepịkọọla. Na ọ bụrụ eziokwu. Ọ bụrụ eziokwu. Otu a ka o kwesịrị ịdị, maka na ihe a bụ mkpụrụ okwu onye ọbụla soro mara, mana ekwesịrị ime ka ọ dị ọgọ na mmụta. Anyị kwesịrị ime ka ọ dị ọgọ na mmụta. Aka mbụ nwanne gị nwoke Maazị Ugocha, onye na-ewetara gị asụsụ Igbo tịrị atị na ụdị nkụzi. Nwanne, sonyere anyị ebe ọbụla ị nọ. Soro anyị na Facebook. Ịnweta anyị na okpo ozi YouTube. Nwanne, gba mbọ dekwunyere okpo ozi anyị. Ịnwetakwana anyị na TikTok. Nwanne, gba mbọ soro anyị. Kesanye ndị ọzọ nkụzi anyị na-enye, ma gbaa mbọ lakọrọ ya, kwunyekene okwu ebe ahụ. Nwanne, ka a na-akụ ihe na-ekwe. Nwa ajụjụ dị anyị chọrọ ijiji kene anyị ya bụ ajụjụ. Anyị dị nkwadobe ịsa gị agbogan. Ọ bụrụ na nke nyere anyị, nwanne, ọ bụrụ na o nwere ka o si nye ya, agakwụkwa ndị ichie ndị na-enye anyị mkpụrụ okwu a ji welo eme ihe. Igbo ga-adị. Aka mbụ Maazị Ugocha.